Hey, oga uno se lo devo por un día tu fina mamo. Hey. Balamu, ike papa mutukude. Ewu ogadi enwunye di mani neseboku. Okamuna gidi nama onwere kemwere. Enyi di asim gibam na we mapaka ntutu woshi. Wepugata ni yojo. Ogadi enwunye di onwezi yemberegi. Marumo inangwa mokojo idege bumedege edege bumgedege ibuge bindagi guru putabendigi oshi asobratoturu ugadi inebamoshi umudani gadanu yanu hanu anamezo yezo Iga gwakwana ihe m zuru kiti gịnị akpọrọ gị enyi dị ya dịka ibe ezigbo mmadụ onye metụrụ ahụ gị mịa ya chọchọ odudu ori afọ ọkụ Ugaje nwere gawa gị akwajoka gị Ibejanu nyere m efe ka m gwati okwu onwe ihe o mebeghị m onye oshi Ibejanu jisikwa akwa gị ike ọ ga-ezurukwa ya ozu oshi Ugadi echedu m na ị na-egwu egwu metụkwana nwaanyị ka m bụ enwekwara m ike ikwu ụkọ ọjọọ gezie ntị ka m gwa gị onye riri ọkọ onye oshi mma ọzọkwa oshi dị n'ụdị oshi ụlọkọ oshi ahịa mma oshi m zụrụ bụ n'ụlọ ma chetakwa na gị kụziere m Ugadi chọdụrụ ka m gwado gị okwu akpọrọ gị Ugadi gị na-atụgharị ụga ọ bụ ihe isi ka ịgwa m ihe a ụka agbawala onye oshi asawo ibudu nwoke ka ibu nwaanyị oke apịa oke osisi na-anaghị amị mkpụrụ ọchịcha mere ihe baraket site n'ihe ikporo bịa dị amụsụ ichigide na nwoke mmadụ na-amị ọbara jụrụ ịtụrụ ime ma ya afọ ọmụmụ ọchịgbu ọ bụ ihe okwu anyị azụkọla ya ọ dị n'afọ ole ị bịara dị n'ala ịbụrụ nwaanyị osikere ya aka ihe nwaanyị aga ihere eme gburukwa gị Chineke onye okike ndịnụzọ anya bụ ajụjụ ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị nyezienụ m nwa ka isi nyere ebighị ebi megbuo m n'ụwa ọ na-akọrọ onye ụwa ọ bụ chi ya ka akọrọ ya Ugadi edi chọrọ okwu n'ụka ka m nyezie gị ya ngwanụ ebe ịbụ ọmụ nwa site n'ike aka gị iji ụmụ ole ise olekwanụ ka di gị nwee n'ime ha kama m ga-atụrụ ime n'ọhịa n'ụzọ ka m chere chi m ọkwa ị na-akpọ m onye oshi ikwebarala ugwu na onye ka chụrụ gị ọsọ kwa gị ọtọ gbuwa gị n'ahịa nkwe okwe ma ka oshi anụ
isonye ụka dị ya ndị a na-asọ ihe dị n'ime ọkụ ihe dị n'elu ọkụ nsọ bịa ka a na-asọ enyi dị nwoke kpọrọ onye oshi aja akwa asakata eze anya ekpuru nkata n'isi gwa ya okwu ịkpọrọ m onye oshi aja ọ bụ sọsọ n'ahịa mkpokwe mana fezu mana fe ụmụ na-anọ ọrịa ụmụ obom ụzọ akwụọla gị arapụrụ ahịa ọ ga-ekwe ezi ngwọta akpọkwa m onye oshi ahịa ala fọpụkwa gị ọkwụ ahụna gwakwanụ ya si ekwukwala m akpọkwa m onye oshi ahịa lapụ ịlara eketeta akwụla n'ọmịimo oge adị ya asọpụrụla m gị gị kwukwa m ọzọ aga m ekwu gwarakwa gị mụ na gị dịbụkwanụ na mma onye tinyere gị n'ụdị omume ya ọ gaghị adịrị ya mma akpọkwa m onye oshi ahịa ebe burukwa gị na ụmụnna gị iri na gịnị gwalie m okwu oge adị ya ịkpọga m gịnị nkịta ara atagbukwa gị na-ekwukwa na-enweghị ihe mere gị ụkwakụ m na eze gị ntụtụ mma ekwukwakwa gị abalị nkịta ara ịkwa gị elu wee gaa maka ọnụ ọjọọ ọgụ na ahụ na ngwere tụgbanụ n'obi ọnụ ya n'afọ were nke gị Yes, and I'm going to use Managa Mapoyo, Solitaquayo. Manoto, I got no when you think Kanuma, Ebono or a Mata, Cherequa, Kemunaga. Ogiwe Bemand. Elahan Bemand. Of course, if you don't want me, you know,